I do. Welcome. Thank you. Welcome. Kedu president? That boy is funny. That boy is funny. Uncle. I'm not getting my own person. I see, but I want to know. Then one desire on that. I'm not going to chase you. My each mother has those above. But as a lecture, Good luck. How are you? John, not time Mike. Come. Let's not wait. Let's pray. I am another GILBERT. Anyị na-anabata n'ahụ gị n'ozi ikpeazụ n'iji ikpeazụ a. Ọ dịworo gị mma n'ala ndị dị ndụ. Ọ ga-adịkwara gị mma n'alaeze Chineke. Dịka anyị na-eje ozi a, ozi gị ikpeazụ a mịta mkpụrụ karịa mgbe ị nọ na ndụ. Ka e kulie mmadụ taa n'ọnwụ nke amaghị ihe na ọchịchịrị. Rụba mmadụ n'ezi omume na ezi okwukwe. Ka aka gị Jehova si otu a nara ije ozi anyị, ije ozi na ije nke ikpeazụ nke oru gị. Ihe si otu a nabata n'aha ka ije ozi a baa n'aha nke Nna. Ọ bụrụ na anyị ji program ka anyị gara page 4 processional hymn, anyị ga-egusi ọfọ ndị kwaya ga-egori ihu ndị ụkọchukwu ga-eso ndị ga-ebute arụmọnụ anyị nwaanyị esoro anyị. Igbo Igbo 190 ndị nọ na chọọchị anyị ji program mgbaguzo na ọtọ. We want to go.
onwe mbụ mbilite n'ọnwụ na ndụ ka onye nwanyị kwuru. Onye na-ekwere na mụ ọbụla sị na ọ nwụrụ anwụ, ọ ga-adị ndụ ọzọ. Onye ọbụla na-adị ndụ nke na-ekwere na m, ọ gaghị anwụ ma ọ dị ruo mgbe ebighị ebi. Ezi udo nke abụọ. Anyị enwetaghị ihe ọbụla n'ụwa, ọ bụkwa ihe were anya na anyị apụghị iwere ihe ọbụla pụọ n'ime ya. Jehova nyere, Jehova narawokwa, ka aha Jehova bụrụ ihe a gọziri agọzi. Nke atọ. Ngọzi na-adịrị ndị na-eru uju, n'ihi na ndị ahụ ka a ga-akasi obi. Ebe obibi gị Chineke dị site na mgbe ebighị ebi, a n'okpuru gị site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Unu onwe unu ga-adịkwa ndụ, n'ihi na mụ onwe m na-adị ndụ. Nke isii. Asị na anyị dị ndụ, ọ bụ n'ebe onye nwe anyị nọ ka anyị dị ndụ. Ma asị na anyị nwụrụ anwụ, ọ bụ n'ebe onye nwe anyị nọ ka anyị nwụrụ. Ya mere ma anyị dị ndụ ma anyị nwụrụ anwụ, anyị bụ ndị nke onye nwe anyị. Amen. Ọ dịwo maka isi. Dịka anyị na-ebizi ọtọ, item 2, isi ihe mere anyị ji zukọtala ebe a. Anyị zukọtara n'oge a pụrụ iche ịrara ahụ nwanne anyị n'ime Kraịst, Papa GILBERT NNADI, nyefee n'aka Chineke onye pụrụ ime ihe niile. N'ihi ọnwụ ndị Kraịst nwere ezi olileanya na okwukwe, n'ihi na Kraịst onwe ya ketakwara oke na ọmụma dịkwa ntọ ka anyị bụ ụmụ mmadụ na-eketa na nkasi obi nke mmụọ nsọ na-enye. Amen. Anyị niile ga-anọdụ ọdụ mgbe ka anyị bịara Chineke. Hallelujah. Biko ka anyị kpere Chineke. Chineke onye nwe ndụ, onye ndụgbu ọnwụ, onye inye aka anyị n'oge mmekpa ahụ ọbụla, onye na-adịghị n'uche ya ime ka ịta ahụhụ ma ọ bụ ịhụsi anya rute ụmụ mmadụ, kasị anyị ndị na-eru uju obi, nyekwa anyị ama n'iru ọnwụ, ka anyị wee fee ndị ofufe, otu anyị ga-enwe olileanya guzosiri ike ruo mgbe ebighị ebi, nwekwa ike iwere obi tụkwasị
n'ịdị mma na ebere site na Jizọs Kraịst onye nwe anyị. Chineke onye pụrụ ime ihe niile, nna nke ebere niile, onye inye aka anyị na nkasi obi niile, anyị na-arịọ gị ka ijide amara dị niile n'iru uju ka ha site na iwere nchegbu ha niile nyefee n'aka gị, nata obi nke ịhụnanya site na Jizọs Kraịst onye nwe anyị. Chineke onye na-enye mgbe ebighị ebi, n'anyị nke eluigwe, onye jiri ịhụnanya dị ruo mgbe ebighị ebi bụ anyị anya, nyere anyị aka ka anyị jiri nsọpụrụ na obi dị umeala bịa n'ihu gị, otu anyị ga-esite na ntachi obi nke akwụkwọ nsọ nwee olileanya nke uri anyị gafee ihe mwute, baa n'ihe udo nke ịhụ gị site na Jizọs Kraịst onye nwe anyị. Jizọs sị nke obi m ka m gbaba n'okpuru gị. Igbo Himbo 182, 182, page 5, ka anyị guzo ọtọ. Let's
as a lesson. Aboma 121 or Psalm 121. I lift up my eyes to the hills. Where does my help come from? My help comes from the Lord, the maker of heaven and earth. He will not let your foot slip. He who watches over you will not slumber. Indeed, he who watches over Israel will neither slumber nor sleep. The Lord watches over you. The Lord is your shade at your right hand. The sun will not harm you by day, nor the moon by night. The Lord will keep you from all harm. He will watch over your life. The Lord will watch over you, cover your coming and going, both now and forever. Amen. Ọtụtụ dịrị nna na ọkpara na mmụọ nsọ, ụtọ ọ dị na mbụ ka ọ dị ugbu a ka ọ ga-adịgide otu a ruo mgbe niile ebighị ebi. Amen. The epistle. I will read the apostle lesson from 1 Thessalonians chapter 4. We shall begin to read from verse 13 to verse 18. Ordinary part brochure. But I do not want you to be ignorant, brethren, concerning those who have fallen asleep, lest you sorrow as others who have no hope. For if we believe that Jesus died and rose again, even so God will bring with him those who sleep in Jesus. For this we say unto you by the word of the Lord, that we who are alive and remain until the coming of the Lord will by no means precede those who are asleep. For the Lord himself will descend from heaven with a shout, with the voice of an archangel, and with the trumpet of God, and the dead in Christ will rise first. Then we who are alive and remain shall be caught up together with them in the clouds to meet the Lord in the air, and thus we shall always be with the Lord. Verse 18 and the last. Therefore, comfort one another with these words. Amen. N'isi nke iri na otu n'oziọma nke Onyenwe anyị Jizọs Kraịst dịka Jọn dere ya n'akwụkwọ, ka anyị na-ewere oziọma anyị n'ụtụtụ ha. Anyị ga-amalite ego na okwu nke iri na asaa wee rue na nke iri abụọ na asaa, page 7 na akwụkwọ usoro anyị ji eje ozi. Ya mere mgbe Jizọs bịara, ọ hụrụ na ọ dịkwa ori n'ili ụbọchị anọ ugbu a, ma Betani dị Jerusalem nso, ihe dịka fọlọ iri na ise na iri anya. Ma ọ ruru na ọtụtụ ndị Juu bịakwutere Mata na Mary ka ha wee kasie ha obi n'ihi nwanne ha. Ya mere mgbe Mata nụrụ na Jizọs na-abịa, o jee zute ya, ma Mary na-anọdụ n'ụlọ. Ya mere Mata sịrị Jizọs, Onyenwe anyị, ọ bụrụ na ị nọrị n'ebe a,
nwanne m nwoke agaghị ahụworị. Ma ọ bụ na ugbu a amatara m na kahara bụ ihe ị ga-arịọ n'aka Chineke, Chineke ga-enye gị. Jizọs sịrị, nwanne gị nwoke ga-esi n'ọnwụ bilie. Mata sị ya, amatara m na ọ ga-esi n'ọnwụ bilie na mbilite n'ọnwụ n'ụbọchị ikpeazụ. Jizọs sịrị ya, mụ onwe m bụ mbilite n'ọnwụ na ndụ. Onye nke kwere na m, ọbụna sị na ọ nwụrụ anwụ, ọ ga-adị ndụ ọzọ. Ọzọ, onye ọbụla nke na-adị ndụ, nke na-ekwerekwa na mụ, ọ gaghị anwụ anwụ ma ọlị mgbe ebighị. Ọ sị ya, ee, onye nwe anyị, mụ onwe m ekwerewo na gị onwe gị bụ Kraịst anyị, Ọkpara Chineke, onye na-abịa n'ụwa. Nke a bụ ozi ọma nke onye nwe anyị Jizọs Kraịst. Ka anyị guzo ọtọ, ọtụtụ kwenyere na chi dị iche iche dịka ndị Kraịst. Gịnị ka anyị kwerela ya? Ekwe m na Chineke bụ nna nke pụrụ ime ihe niile, onye kere eluigwe n'ụwa. Ekwe m na Jizọs Kraịst, naanị otu ọbara ya, bụ onye nwe anyị, onye atụrụ ime ya site n'ike mmụọ nsọ. Nwa agbọghọ na-amaghị nwoke bụ Meri mụrụ ya. Ọ nwụrụ ahụhụ n'ụbọchị Pontius Pilate, akpọgide ya n'obe, ọ nwụọ, elie ya. Ọ rịdara n'ala mmụọ. N'ụbọchị nke atọ, o si na ndị nwụrụ anwụ bilie ọzọ, ọ rigoro n'eluigwe. Ọ na-anọ n'aka nri Chineke bụ nna nke pụrụ ime ihe niile. N'ebe ahụ ka ọ ga-esi bịa ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Ekwe m na mmụọ nsọ, na nzukọ Kraịst nke dị nsọ, na mmekọ nke ndị nsọ, na mgbaghara mmehie, na mbilite n'ọnwụ nke arụ, na ndụ ebighị ebi. Amen. Ka anyị nọdụ ọdụ. Ugbu a bụ oge anyị ga-anara ịgba ama maka papa anyị. Ụzọ mmadụ anọ ka anyị ga-akpọpụta: ezinụlọ, ndị ụmụnna, ndị ọgọ, na ndị chọọchị will come last. Ezinụlọ ga-enye anyị funeral oration, papa unu. Biography. Praise the Lord. Hallelujah. Praise the Lord. Hallelujah. A testimony Ngenya has on page 12 of a program. They're in English, so I will read in English. So it's the celebration of 91 years of a blessed life for my dad, Chief GILBERT Onwe Nkenye, when they Onwe Nkenye. His early life, he was born on March 30th, 1930, at Ngwo in Enugu local government area of Nigeria. His parents were a mix of wonderful blended personalities enshrined with deep roots. His mom, Nweke Nwobodo, hailed from Obago, Akunana, while his dad, NNADI Obodo, was from Ngwo. This union blessed the world with a great man and a right man, my father, Chief Onwe Nkenye, a family of faith. Growing up in Etiti, our father was full of life. He worked hard. He loved people. He loved education and the Church of Jesus Christ. These pillars of truth modeled and guided his life with his full faith in our precious Lord and Savior Jesus Christ. So besides the physical birth to his parents, my father was born of the Word.
he was filled with the Spirit of God. When it was time for him to raise a family, he married his sweetheart, Esther Uchenna NNADI, NNADI. And God blessed them with 5 wonderful children and 15 grandchildren that daily made him proud as they lived out his legacy. A man of truth and integrity. Daddy's relationship with mom was filled with liquid love. They modeled, lived, and proved exactly what the family of God should be like. Oh yes, Dad and Mom were one in spirit. That even when Mom went to be with the Lord on August 27, 1991, Dad resolved and boldly declared, I married her in spirit and in truth. And faithfully, Dad chose not to remarry. Dad, you not only spoke those words to us, but we also saw and we watched you live it out daily till your last breath. No wonder the Bible declares how precious in the sight of the Lord is the death of his saints. Papa, your relationship with each one of us, your kids, was special. Everyone has a special place in your heart. And you and Mom were always there for us. You taught us the gospel of Jesus Christ, the Word, and the vitality of growing in the Word. You taught us the principles of tithing, Otuzo, Nuziri. We watched you sit for hours just fellowshipping with the Lord as you read the Bible. I could see your smiles as you meditated on those precious words of God. No wonder why you were blessed and you lived a blessed life. To the Methodist Church family, you were a notable pillar. You are instrumental in growing the men's fellowship into a strong arm in the church. To all the colleagues of the health department where you worked at the Enugu North local government area, you were dependable. To the Entity community, you were a worthy citizen who bore the truth like a touch. To every meeting, be it Umunne and Senate, you were there. When cases were hard and orders would shy away, Dad, you were there. You were there for the truth. I remember you always say that Oku Chineke was the science. You always reminded us that God created you with a unique gift and you will faithfully honor him with your life. We watched you do exactly that. A priceless gift from God in the light and the darkness. As you walk this side of eternity, that your legacy has been written in the sands of history. You were an upright man, kind, courageous, as you lived a sacrificial life that is full of stories of instances where you led your life as an extension of Jesus' hands, standing in the gap for various people that God brought your way at various times. All these memories, therefore, comforted us on that fateful day on January 4th, 2022, when you changed address to your eternal abode. Papa, you have left the toil in this world and entered into the rest of your Master Jesus forever, where we shall continue the stars on your crown. That's why we mourn with joy, for we know whose we are, and we know whom we believe. We are so thankful for a life well lived. We are thankful for the grace of God in your life. We rejoice knowing that our God reigns and that it is well. In your own words, Papa, you said, it is no longer
that it's going to be well, but it's already well because Jesus lives. You pass this joy onto all of your grandkids. Each one of them received the Father's prayers and blessings from you as we watched you lay hands and pray for them. If it was left for us, I know you will still be here. Our love for you will never waver till the very end. It never changed. Yes, this love lives on forever, and we are so grateful. To all the medical teams at Niger Foundation Hospital in Enugu, we are grateful for the excellent care and love you showed our father. To all the countless families, the in-laws and friends, thank you so much for your prayers and support. Our dad's greatest wish will be that each one of you will make friends with Jesus. From your precious children, in-laws, grandchildren, aunts, uncles, and numerous family members, we say, well done, good and faithful servant. We love you forever. You are, and you remain, and will always be till Jesus returns, the best dad in the whole world. Thank you. Thank you. Each of you, praise the Lord. One person from the community of family or kindred community, community. Praise the Lord. Praise the Lord. Jesus. Kamado Bulagari Yarisi. Ụmụnna elezighị nke anyị dị n'akwụkwọ maka na onye a na-ekwu maka ebe onye anyị niile maara ọ bụ onye abụọ na-enye testimonies and praises about Nkenye. After nke a na obodo na mkpuchi onye ha aka nwoke dị onye ihu ọzọ kwa nọ nke ma ọ bụ ndị ezuta ọgwa na mbara asa ka ya karịa na bido onwe nke ihe ezigbo ma that's why the word onwe nke ihe na-abụghị nwe onwe nke ka kọwara ya nọ onwe nke na ọ na-aza bụ iji ndekọ nke iji ndị na ọ na-adị anata ya na ọ ga-ekwu ihe ọhụrụ. All the while I was living our as a nice man, and he continued being that nice until he can no longer come around. But then, when he was now one about also, I go even about it. With that effort, he was doing it. But more than 20 days, I you know, we are not looking to everyone. You know, do me one man. Say very good match. Our prayer is that God will grant you eternal rest. Our prayer is that you prayer not to kind of check now Jesus Christ. Thank you. We are spoken as a bluff. But I'm against the choir. I'm not going to choir. So, but I'm against the choir. Chineke anọrọ ụtụtụ. What is the land? Ndị ọgọ onye from the in-laws. Ọbụladị biko, I'm a 1 hour for this service. Ọbụladị. Okay, church. In-laws ọbụladị. Enabịa.
Steadfastness of the Lord never ceases. His mercy is never come to an end. There are new every morning. New every morning. Great is thy faithfulness, O Lord. Great is thy faithfulness. Praise the Lord. Nwanne anyị nwoke bụ GILBERT. Onye anyị na-enete n'ọkanụ. Adịghị n'ihe gbasara dis George. Ọ na-ekwu ka ọnya nwere. Onye bidoro dis George anyị nọ n'ime ime. Ya bụ ihe nọ n'ezi oge ọnwụrụ. Ya bụ ihe isi anyị ozu onye. Ebe enyi ihe. Ka anyị natara n'agha. GILBERT n'iwe elete. O megoro omenala. Mgbe ọ na-elete egwu ọmebe. O tere ego nke akịta isi chaa anya sọsọ ya. Mana o mepụta ikwe. Ọ sịkwa. Ego mepere na ọ bụ ya. Ọ bịawa chọọchị. Mgbe anyị na-aza Zion Network. Onye niile elete n'isi ọka anyị nwa o nwere mmadụ nke ahụ ọ nyere ego na-atụjuo ọ sị na ọ bụ igwe ya nọ n'ihu nwoke egwu a gbaa anyị fụ ndị ya bụ akpaka ọda ebido were ọnwụ ije gwa akwụkwọ ka ọ na-ebu hespan mgbe a na-ekwu iwu ibe ọka ndị asị nwoke onye n'ụlọ n'ọdụkwu ukwu ụgha anya onweghị ihe ọbụla imekọkwa emekọ ikwu okwu megide Zion Methodist maka mgbe ya na-akpọ anyị bụ ọkwa nwa ndị Zion ọgbaka dị na na-enwere ka onye nwere nwoke anyị nwere elete o nwere ike enye ihe gbasara dis George ọ na-enye ọdị ọya bịa ọya bịanụ ọdụ ịkwado onwe onye bịa onye bịa ndị United States ọ na-enwere ike ị na-erute nwoke a anyị na-erete nka o nweghị ihe o meworo dis George ama ahụ ọrụ Methodist Church Nigeria reorganizera gosi na nyanwa bụ onye elu ọrụ Methodist Church Nigeria ọrụ gbara ihe awọ enyere mana ihe awọ amaghị okwu ndowere biko ọ bụrụ na anyị na-adị ka anyị n'obi GILBERT. Praise the Lord. Yes, ọ bụla anyị na-adị ntụ ọ bụla anyị ga-adị ntụ ka anyị nwoke ntụ onye GILBERT. Ama m ya ga-akwụ ọya oge
na-agafe dịka ọba ndụ ụtụtụ ihe efu abụ 239 tupu anyị abụọ achọrọ m ịkọwapụtara anyị sincerely from our heart this morning ọṅụ jupụtara ya obi na papa anyị n'ime onye nwe anyị Jizọs nọ n'etiti anyị n'ụtụtụ a. I was surprised when he called me. I bear this service to honor our father. Last night, we about this man. Can say yes, Sonia must be a great man. Fortunately or unfortunately, I met him this year. Then Mutaraya honors Lutori. So our father came all the way from Umuahia. He's the bishop of Umuahia West, Malawi Olekai. All of time to honor this great man. Our daddy, Right Reverend Dr. Vincent Ono, Bonnie Witarai, Okuchineke, Bodero. Daddy, actually, Daddy, Raduporoy, Papa. Praise the Lord. I get the Zoto, Abu 239. I got Kembo Nakiba, so Kembo Nakiba, page 9. Look at page 9. Okay, but that is a guy work. Can we finish it just for? Well, I got to channel it.
Biko ka anyị nọdụ. Ọ dị icheta mmadụ na ihe mmadụ lụrụ ma ihe mmadụ bụ na-akacha n'oge ọnwụ. Let me trust that 95% of us in the Bible. You know, those of you who came from all these areas, we don't hear you, so you can pick some little things from what we're gonna say now.
ndekọ ihe eji echeta mmadụ ndekọ ihe a na-echeta ma ọ dị ụzọ gị na-abụ eji echeta mmadụ ihe ọma na gịnị anya ichekwa o nwere ndị n'agbanyeghị na aka etu ya gwa n'ime ike ahụ kwere eme gịnị n'imi ka makara omume amakara ndụ ha fụchakwa ihe ọzọ niile a na-achị mana o nweta ihe nke chetere tupu ego n'ụlọ mfụkọrọ ụzọ shi ya onwe maka na ọ na isi onwe dị eke eme ka ị kpachapụrụ onwe anya ma ọ bụ mere ka mmadụ ma ọ ya eji ihe m chọrọ ikwu okwu onye taa mbụ mmadụ ịkpachapụrụ onwe onye anya mmadụ ime gịnị uru na aka nke n'akwụkwọ Aịzaya isi 57 n'amaokwu nke mbụ ya mgbe ọ na-ekwu ya bụ okwu o yiri ihe na nwa mere nwa dịka nwa akụ papa anyị ma nga hụrụ ka somebody go there Isaiah chapter 57 and verse 1 and then I will just touch 1 or 2 3 things ọ bụghị okwu ekwuchighoro ntị isi a na-ekwu ihe ụfọdụ na nwe eche bụ he ọtụtụ ekwu oke ọnụ dịkwa a na-ekwu oke mara ekwu a na-ekwu oke onye nwaanyị ka a na-eme ka ịghọta ka i chiri aka n'megele gwa onwe okwu ka ị were aka megele ịkwa gwa onwe ha ma gwa onwe m anyị kpọchakwa anya onwe anyị ọkwa ya bụ ọgwụgwọ kacha maka na ụfọdụ bụ chọọchị n'isi bụrụ arụ n'ime obu ha ma nke obi anyị eje Isaiah 57 and verse 1 ọ chịga gịnị okwuchewe ihe niile anyị chọrọ ikwu look at it again ihe mana ya na-ewere hai Chineke ndị ezi omume ha dịkwa anana onwere ndị na-anọchi ihe anana ejotere m chekwute Silas anyị bịara agha ọsọsọ ya bụ so onye na-ara ahụ sọsọ ya nwa ibebe anyị niile Martin o mechiri Martin ya ọ maka Martin ya ihe anyị ji hụrụ aka iri shiba anyị nọ 1969 mgbe anyị nwetara wee ya bịawa ọgwụkwara maka nke egwu anyị hụrụ mmadụ bịa kụọrọ egwu ọnwụ mgbe ọ na egwu ka a na-echetu ilere echetu nwa onye na-emeta ibe ya ejepụtara m Saịla ejepụtara m Joel benehebụcha ikpeazụ ha na ndị ọzọ nọchara obodo anyị achọbecha ọhịa nke ndị bekwute ha bụ n'ụlọ ụka nke ndị bekwute ha karịcha na-edere ụtụtụ onye nke chọọchị siri isi mbụ ọtụtụ a na-eji ọnwa mkpọrọ ihe o nwere ndị aha ya o nwere ndị nwere mana I want to tell you ya nke ndụ n'olu onye nwe anyị na nke ndị mara na o nwere ihe bụ dịka Chineke ịkpọ mmadụ oku onye ojikwukwe na 1980 akpọrọ m oke abịakwa m kwuche ọcha anya ahụ dị chechi ya Floyd ha maka ọnya taịpụrụ leta Floyd ha bịabara isi ụlọ aka bara ma amalite onye ma asụ na ọkụ wee bụrara na anyị isi ala ọka kakọ ịnọ nke obere anyị were ọsọ ka anyị ma nche ihe ọma ma mkpa ya ma ndị ọgbana ka eme kọnsat ha gaghị eme ka shie ihe ngwa ngwa maka na ọmụ ka evu olisi esi igbo ha igbo anụ okporoko na-egbu ndị mma haleluya maka anyị ma nche ihe mgbe ọ bụ nkechite anyị ndị asebụ n'elu kọmpetishọn mgbe ọ bụla anyị ga-eme kọnsat a ga-akwata akwado mgbe ndị asebụ ka eme anyị ga-eji ahụ Job na-amaghị Job na-amaghị ọganabịa chọọchị ihe ụfọdụ na-ete ikere n'ọgba ndị kemerụma isi emere ọdụ Baịbụl chịrị anyị onye na-eme ọyị na bekee onye na-eme njọ na bekee maka na omeghị njọ
Hallelujah. Now, the enemy is not going to Jerusalem. No, all the ladies, I knew what I am. I am nature and I'm fruit. Oh, I didn't say, who wants to go here? DJ Tineri Hill XU by the chapel. Man, say, where Japan charge, I wish not. O Japan charge, all is now, you put the door now. Very young, who was never. I had to look back. Before I knew at the law. All I had to go back, I hope you call, the men go while back, hallelujah. And the hate Mama from Bowman. Man, in the way that I'm a joke, in the way that to man. When I'm money, when I'm money marriage, when I'm money marriage, or when we ever talk about me, or when I see money, do to what age. More do that to take a task. Man, when the day I age, now, they give on a Kishnai. Ndị ka ihe ọ na-akụziri anyị ndị niile anyị na ha bidokwa ya na anyị bụ ụfọdụ nọ ndị niile anyị na ha bido uru ọ ya gbọgbụkwa dịka nwaanyị kpasuo ma dị iwe ọchịghị kpasuo iwe ha fọrọ na chọọchị ha fọrọ na chọọchị ya jeke mere gana Chetawa ni shogo mbo Ghana. Onye ọbụla na Ghana. Achafuru onwe enya. Maka Ghana. Maka na obibia Jizọs adịwo nso. Ihe ọ dị mkpa, onye ọbụla achafuru onwe ya bụ maka na ụfọdụ chere maka na uniform ya yiri na echiche echiri n'oge emenye na-eketa na eze ashị. Onye alaeze ọbụla ị na-ekete more than the rules of let me refer you to in Luke chapter 21. In Luke chapter 21, let me show you something, maybe from verse 34. Luke chapter 21. No, then here one from verse 25. Look, 21 from verse 25. When the Bible there shall in a check program. Yes. I want to know Jimbo. I believe now we want to now Bible Igbo. English. All right. Okay. Let's look at that English one. You chop Igbo book on how to try and Igbo na-aka na-achịkọta English. 21, Luke 21. Okay, as you are looking at it there from verse 25, hallelujah, sister. Okay, now look, hankale. Okay, in Igbo, okay. Ịrịba ama dị iche iche ga-adịkwa n'anyanwụ na ọnwa na kpakpando n'elu ụwa ka mkpagbu nke mba dị iche iche ga-adịkwa ndị nọ n'obi abụọ n'ihi njikọ nke oke osimiri na ebimmiri. Mmadụ na-atụgbọ site n'egwu sitekwa na ile anya ihe na-abịakwasị n'elu ụwa dum mmadụ bi n'ihi
eluigwe mee mkpatụ. Mgbe ahụ ha ga-ahụkwa nwa nke mmadụ ka ọ na-abịa n'igwe ojii ya na ike na oke ebube. Ma mgbe ihe ndị a malitere ime, leba anya n'elu, welikwa n'isi unu, n'ihi na mgbapụta unu na-eru nso. O wee tụrụ ha ilu, lee n'osisi fig na osisi niile. Mgbe ọbụla ha pụrụ epu ugbu a, unu hụrụ ya, marakwa n'onwe unu na mgbe okpomọkụ dị nso ugbu a. Otu a unu onwe unu kwa mgbe ọbụla unu ga-ahụ ihe ndị a ka ha na-apụta, maranụ na alaeze Chineke dị nso. N'ezie sị m unu, ọgbọ agaghị agabiga ma ọlị ruo mgbe ihe niile ga-eme. Eluigwe na ụwa ga-agabiga, ma okwu niile nke agaghị agabiga ma ọlị. Ma n'ezie n'onwe unu ka a ghara iwere imebiga ajọ ihe oke na ịṅụbiga mmanya oke na nchegbu nke ndụ a gbogbu obi unu, ma eleghị anya ụbọchị ahụ wee bịakwasị unu na mberede dịka ọnya. N'ihi na otu a ka ọ ga-abịakwasị ndị niile bi n'elu ụwa niile. Ma mụrụ n'anya n'oge ọbụla na-arịọ arịrịọ ka unu wee nwee ike ịgbanarị ihe niile ndị a nke gaji ime na iguzo n'iru nwa nke mmadụ. Ma mụrụ n'anya n'oge ọbụla na-arịọ arịrịọ ka unu wee nwee ike ịgbanarị ihe niile ndị a nke gaji ime na iguzo n'iru nwa nke mmadụ. Kwa ụbọchị ọ na-ezi ihe n'ụlọ ukwu Chineke. Kwa abalị ọ na-apụ na-anọ ọnọdụ abalị n'ugwu a na-akpọ Ugwu Oliv. Ndị Juu niile na-abịakwutekwa ya n'isi ụtụtụ n'ụlọ ukwu Chineke ịnụ okwu ya. Tonu Chineke. Haleluya. Dịka Jizọs na-achịkọta okwu onye na ije enye, Jizọs ahụwo ụmụ mmadụ, ọnọdụ mmadụ, nke ndị mmadụ mara achọ ochi n'ọdụ ndị na-abụ ndị na-achọ ya, ndị na-achọ maka ihe ọ na-enye ha ka eri, ndị na-achọ maka na asị na ọ na-agwọ ọya ka agwọ ha ọya ka ha jere onwe nke ha na-eje. Ndị nwere few people na-achọ n'ime mmụọ na ihe ndị ahụ bụ ndị ọ na-achọsi ike, ndị ahụ bụ ndị ọ na-adụ ọdụ, ndị ahụ bụ ndị ọ na-ahaziri ụzọ. Asị a na-ezie n'anya maka na ọtụtụ ihe ka na-azị. Ụlọ ya hụrụ nsọsọ ndị bụ ezigbo ndị ụkọchukwu hụ ọnwụ bụ ndị na-ele mmiri akụ. Ndị bụ ezigbo ndị ụkọchukwu hụ ọnwụ bụ sọsọ ndị na-ele ihe ịrịba ama dị iche iche. Gasịrị bịa ka enye gị nwa, bịa ka enye gị di, bịa ka enye gị nwunye, bịa ka enye gị ego, bịa ka enye gị nta, bịa ka enye gị igbo. Mana ile na-alụ ndị na-asị bịa ka enye gị Kraịst nzọpụta. Ọ dị ya ịmadụ na-achọ ụwa oke ya bụrụ ụzọ ka ahụ ya ka emete ya ka a mara ya and so forth. Ya mee ndị mmadụ na-achapụ ya ndụ ha anya. Ndị mmadụ na-enye tie anya azụ eme ndị ihe okwukwe anyị yere, ndị ọnọdụ anyị yere. I remember in 1981, mgbe m chọrọ ịba ụkọchukwu, mgbe nwe m onye na-akwọ nwanne imeri man, anyị abịa kpee ekpere dị iche iche na ya bụ nwa ọhụụ na ụka anyị ahụ. Iji ekpere onwe ya anyị na-aka eme asị ka nawa anyị na-ekwe believe Chineke, anyị na-ekwe believe Chineke. Onye ji ọsọkwa doro ka eji m na I will be here. Anyị jebe bịa n'isi ụtụtụ ụbọchị ọhụrụ maka na anyị gụwara ihe eji eme ihe nke aka na-eme ya ihe that Psalm 121 agaghịkwa nchịa ndị ka anyị ga-agba eje. M ga-ewere anya m abụọ lee okwu niile unu ebi inye aka ahụ ga-esi bịa uhu na onye na ụkasịrị eje ụkọchukwu bifo onwe uchu anya ma ihe ọzọ akpụchu esi anya anyị na mgbe ọgba na-eme clerical officers ịpụta mgbe secondary school you will get work. But you know, anyị agakwa ekpere ụtụtụ that day.
fọm mma mgbagote anyị ndị a na-emere Chineke tinye ohere onye n'obu ma na onye ọmọkado dị ma ọnwụhụ onye ego niile kwuru na eji eme ihe ka aka na-eme ọkwa na ọ dị 20,000 onye ọmụntị ya 20,000 bịa were edewe n'ọta onye ọbụla bịara ụfọdụ gbanaba ọchị na amaghị na abịa donation ọta betọwa bụ ndị okenye bịachere ịya nwoke ọhụrụ tewere nkwe nke a ma ọ bụkwara nshi na ọrụ ihe ka abịa wepụta ịtọ gị Chineke agụwa ego na ihe niile anyị kwuru na ihe niile anyị chọrọ na ihe niile aka eje eme ihe ma ọ eji emesi ha niile zuru oke dị. May God provide for you in the day of your need. In the name of Jesus Christ. Mgbe onyinye na-adịghị echelechawa Chineke nke ọ na-anọ ejewere eme ka ndị ọzọ mara eme ji ndechi okwukwe ike onye anyị nka n'aka papa anyị GILBERT ha ndị uke ha niile ndị ahụ ha na ha gbara n'ọsọ jee ije ndị ike na-agwụ ndị ka na ọnya ọsọ bụ ndị kadụ ndụ ihe enyeghị anya na azị ha na-eme ihe ọrụ anyị na-emetanụ ụfọdụ anyị nọ n'ụlọ ụka ise ya nji na ọnụ ụlọ ụka ise bụ ihe anyị na-anata nke na-adị iche na ọha anyị na-anata nke ebụrụ na nke atọ ma nke nọ nke ise ụfọdụ na-abịa ụka ka ha mezuo iwu n'ike mezuru nye onye ya Chineke na-eme mmadụ niile ọ na-ahụ ọrụ m ọ na-ahụ ọrụ m ọ na-ahụ omume m ọ na-ahụ nke m anyị mechikwa kọnsatị mgbe ọ nụchi ọdụm n'ọnwa dụọ n'ọnwa abụghị ezigbo ihe ọ bụ ya bụ ibu ikpere Chineke mana ka anyị leziwo dị anya onye na ọchị anyị na-eji anya ndụ anyị mgbe oge ụzọ mee ka anyị mata ka o dokwa anyị anya ihe na-ekwu nsọ kwuru in verse 31 of that Luke chapter 21. So likewise, when you see these signs of things going on now, you must know that the kingdom of God is at hand. Kama asị nọ, anaeze Chineke na-adịwo nso. Ome nwoke na-etipụ ya n'ụjụ onwe na ajụjụ. Ọkwa nsọ sịrị anyị, ka anyị jụọ onwe anyị ajụjụ, ka anyị na-eji onwe anyị anya. Ụzọ na-abụ, in verse 34, take heed to yourselves. In 37, watch ye therefore the way you walk, the way you talk, the way you think, all that you do. Ọ gịnị mere nwa mmefu o ji fụ iche mmadụ? Ọ bụrụ na ọ bụ nwa mmefu, ọ bụrụ na o mechara mee ihe tupu ekwa, mana akwụkwọ nsọ si n'orukwe ụbọchị na otu kwue onwe bishọp ọhụrụ oji Baịbụl ọbịa nke a ga-eme crusade, ọbịa prayer meeting, ọnọdụ ọ na-echekwara ọnọdụ onye niile anya tupu ya were onwe ya si tụọ onwe onye ụbọchị bịa nwoke ndị ka enwe anyị isi nwoke ịbụ ndị ka ị na-eje une anya na-azị mara ka ụma ndị bụre ihe nna anya nwere ka mara akwagara ugwu n'ọnọdụ anya ọ bịa na-enwe onye anya ka ọ ma nọrọ were aka na ahụ na ọnọdụ ya jọrọ njọ, were aka na ahụ na ya bụ onye mmehie, were aka na ahụ na ọkwa n'otu ike ada na ya ka a n'ọkụ mmụọ, were aka na ahụ na ọnọdụ ya gburugburu jọrọ njọ onye anyị na-eji ya na agha ajọ nri. O were aka anya jụọ onwe onye ajụjụ, ọnọdụ m nwere ikere gana ndị etu m na onwe eje asị ọsị akụ m ego ụkwara ma m ka ejere chukwu papa m eji asị agana biko sa biko nna m dụrụ na otu ahụ n'ọnụ ịkakụnye m nwa ka m eke m dụrụ onye ofu mana ka m nwere onwe m. Onwe ndị chere ha nwere onwe ha mana ha na-eme onwe ha ofu karịcha ofu nke mmehie. Mmegbu ya bụ ọsị m ga-eme gịnị? M ga-ebili from this situation, from this position, from this environment, for this thing I'm doing, for this pretense. M ga-ebili
nwere ndị riche na onwewo ndị ruru, onwewo onye karịrị n'ihu ya. O nwere ndị na-eche na onwewo ndị nwere chọọchị na bụrụ n'isi, onwe onye ọbụla bụrụ ihe ọbụla n'isi, onye ọbụla bụrụ ka na-abụ chọọchị ka na anya egbuo. Anyị niile nọ n'ọsọ enene mmadụ anya. Chukwu eke nka jụọ onwe ha ajụjụ sị, ebe ọ sị na alaeze Chineke na-adị nso, ọkwa ahụ adịka na abụ anyị 61 na anyị atịghị ya n'ọrụ mgbe ọ sịrị ma Jizọs bịa ile dị ya ọrụ ọ ka ele na ana ajụ mme dịka nwaanyị Chukwu eju onwe uche dịka nwa ọbụ Jizọs abịa bụ ọnwụ. Ọ bụkwa ma na opi ike na-ada. Enwere m okwukwe, enwere m conviction, o doro m anya dịka ekwe ọsọ ma mpụ na ọ bụrụ nkwe na opi ike na-ada na nwoke soro ndị na-aka enweghị. Mgbe Jizọs sị anyị na-ele ndị ọzọ anya ogbe ha nanaghị mmiri ejiwo m itochi nke ka mma. Onwewo ndị ji ka ha rụọ ụlọ ka ibe ha, onwewo ndị ji ka ha gbaa moto ka ndị ọzọ, onwewo ndị dị ka ha yiri udere akwa ndị ọzọ yi, ha tụhuo okwukwe ha rụọ ọrụ ihe na-enwe n'isi. N'anya brọda sista, ọ bụghị nsọ ihe mmadụ gwara nọọ ihe mmụọ nsọ gwara. Ichukwu enenewo hafụ mmụọ nsọ ka ọ gwa n'okwu. Iji nwoke onwe ha ajụjụ anaeze na a na-ekwu ejighị chọọchị eje, iji membership of the church eje. Ihe eji eje bụ mmadụ ịtọghefu obu onye nye Chineke. Ya akụ nwa mmefu ma ntọghefu obu onye ji nwa mmefu ha tere ete. Ya bụ ebe a na-ama onye ike emekọta na ehe enyekwara abịa chọọchị ka ọ bụrụ ka ahụ na ịbụ onye chọọchị, ịbụ onye ọnwụ, ịbụ ọ bụghị ihe ndị na-ebu ihe niile ụwa na ihe ndị niile ya na-emeke na-agabiga agabiga. Alaeze Chineke bụ nke akwadowe naanị ndị okwukwe. Ọ ka enweghị anya nke ahụ. Ọ bụkwa na ịbụ nwa Chineke, ọ ka enweghị anya hụ ọṅụ ka anyị mara ekwu. Maka na ekwe soshal anyị na-ekwe ndị Rom n'isi 8 na amaokwu nkiri na-enọchi na ndị niile bụ ụmụ Chineke, mmụọ Chineke na-emegide na-ede ha. Mmụọ Chineke ọ na-ede? Mmụọ Chineke nkwa agbanwokwu ị na-achị ya n'ọrụ. Mmụọ Chineke nkwa agbanwokwu ị na-ahụta dịka ihe Afrịka nta ihe nwunyere orisi maka Afrịka nta ihe. Ihe ọ na-emere bụ ọ chọrọ ka anyị jee alaeze a. Ndị ka ụdịrị ụlọ na ị na-ekwu maka anya ụlọ kachachacha mma n'ụwa niile, oroma ka streeti ogologo ụzọ ike eje ije, ihe ejiri eru nke ihe ejiri ogologo ụzọ ike aka eje ije na alaeze Chineke. Gịnị ka eke mana anyị aka na-akwadoro onwe anyị ebe kacha mma? We see the type of person of Gilbert. He did not only live long, he lived right. Gilbert did not only live long, he lived right. So many Christians, so to say today, we are not living right. Ekporo, Uwana, Iwashi, Yake Mwane, Inaworan, Inaro, Egelekweman. Makania na-emebu ihe na ọ na-emechekwa ọkụkọ tie kwa anyị asị na ihe ọ na-etiri bụ gịnị na anụ na-eme gịnị anụnụkwa chụmadụ ọsọ ọkwara mmadụ na-epritend anyị na-echike nte onwe anyị anya nwa ogologo obere oge anyị nwere ịnọ nkanụ anyị na-echike nte anya anyị Chineke akpawa udo anyị Jizọs omewe udo ahụ Jizọs kwuru maka anya na ndị niile ya na anya mere udo. 2 Corinthians chapter 5 verse 17. Ọ bụkwa na onye ọbụla dị n'ime Kraịst, ọ bụ onye mere gị na ọ bụ ya A1 for those of us who know that language then. Ọ bịa A1 in the world and in the battles. A1 in Christ. Onye driver is in the background where ọkwa maka ntụ nwe na-echeghị ezigbo ụka. Ọtụtụ ndị na-achị ezigbo ụka enweghị ezigbo Kraịst n'ime ndụ ha. Na-eji anya ụmụnna mgbe ọ na-adị anya ọdụ anyị na-eji anya onye akụkọ ọrụ mara agwa ya Timoti Timoti nwa m chọrọ ekwe enyenuwe ndị ọzọ ya na ugbe eche na ndekwa Jizọs anya nwaanyị bụ onye mmezi nke okwukwe anyị. Ndị eke nke akwa na ama eme ka ọ dịrị m ihe na ị na-ekwu cheta ntọala akọrọ n'ime gị. Ana m na-echekwa
ntana mama anyị papa anyị tọrọ n'ime ụmụ ya anụmchi ya ndị maara mgbe ha chọrọ ka ama nọ ọkwa na anyị ga-eje kọmpetishọn ọ nwere mgbe anyị ji eje ụkwa na aka bụ ihe ibu n'isi mgbe m mpechi nwa agbọghọ chawara onye mgbe ụfọdụ ya chọtere ịnọ ego nke ha praise the Lord ihe ịnya isi anyị kwesịrị ịbụ in Christ maka na ime nye bụ ozuzu oke ihe niile dị ihe ike nri dụọ ọṅụ dụọ eziokwu anyị dụọ ihe ike dụọ onye bụ ihe ọkwanụ inwe Kraịst onye na-okwu na Matthew chapter 7 verse 7 ọkwanụ inwere Kraịst n'ime onwe ọchị rịọ ị ga-eme gịnị chọọ ị ga-eme gịnị ọchị ịkụkwa n'ọnụ ụzọ gị na-eme na-amalụ nke ije amalụ ntọala ị nwere amaghị ekpere ikpere amaghị ihe hafụrụ amaghị olileanya ntị ya n'ime onwe Jizọs bụ onye na-enye maka ndụ ebighị ebi Jizọs bụ onye na-akwara maka ezi ọnọdụ Jizọs bụ ihe papa GILBERT na ndere anya otechiwe egwu danimo na ihe ọzọ niile dịka ụfọdụ anyị mgbe anyị na-eto ntasị ọ bụ nkwe na ịkpa n'odo gbaa agbachakwa n'odo gbachakwa egwu ahụ n'ihe niile ndị ọba n'ime Chineke megodokwa ka onye nwe anyị chịkwa m na ihe ka ara 2004 njewe ọgba ihe njewere ọgba bụ ihe ndị na-achị n'ọdụ njem ugbo anyị nwere ama na onwe ihe dị anya ya bịa nke ikwuo mana ebukwe mgbe ya ihe ọbụla dịkwa ihe ọkụ ịbịara abịa ụmụ ọrụ ha na-eke ọ bịara abịa nwe kpukwu onwe na-abịa enwe ihe na-abụ nke ha kụma nje n'ọrụ nọnsensị ahụ niile ụfọdụ na-amaghị ihe nọ na na-ekwu bet n'anya onye chịkwara na arụ na ihe ọjọọ na mmụọ ọjọọ adịghị ọnya bụ ọgbasa maka mmụọ ọjọọ ga-ejeghe echi o nwere ọkpa n'aka o nwere anya ọ na-ahụ ụzọ onye ka ahụ 1 John 4 verse 4 ọsị na onye ọbụla nọ n'ime Kraịst ọ sịrị na onye nọ n'ime Kraịst bụ onye nwere ihe na onye nọ n'ụwa dị ike mana onye nọ n'ime Kraịst ihe dị n'ime nye ka ike onye ihe niile unu na-atụ egwu I went there nke a sịrị ụmụ anya mee ọhịa editere ụmụ nwaanyị nsọ kasịa bịa nyụọ ma ntị onweghị ihe mere onye egwu anyị atụrụ egwu Chineke anyị na-atụ egwu ihe na-enweghị isi Bible Ecclesiastes 12 verse 1 tụọ egwu Chineke mgbe ị ka nọ n'ọnọdụ ịtụ egwu tụọ egwu Chineke n'ebe ọzọ debekwa ihe niile o nyere n'iwu n'ime ọnọdụ nke akịrị ga-anata amara Paul gwara Timothy chapter 4 verse 3 Timothy kpachara ndụ gị anya ọ gwara kpachara ndụ gị anya tụọ n'ime okwukwe na ntọala na-atọ n'ime ụmụ anyị ụmụ nwanne m niile n'ime GILBERT thank God for your life. I pray you don't relent. I pray you don't say we have arrived. Nobody have arrived. Anyị niile nọ n'ọsọ. The only one that arrives is one that closes its our eyes. Onye ahụ ndị mmụọ ozi ka abịa ekiri ha echewe onye ahụ ka na-ahụ nke ọ na-eje onwe mgbe nsoro ndị na-achị ndị nwa ha kpọrọ ahụ ụzọ onye agwa na ọ ka ha bịa nwere anya eji ahụ ụzọ maka ha na-ere n'anụ ya ihe akwụkwọ nsọ ji sị na ha bụ ndị niile nwụrụ anwụ ha nọ n'ime ebube Chineke ya na-ene anyị Because I look at Hebrews chapter 11 verse 40 Bible sị na ha nọ kwasị anyị jisie n'ike mgbakwa ya mmadụ na site ya bụ anyị jisi ike asụla n'agbanyeghị aga m ahụ echi ọma maka na iwe Chineke ọ na-achọ ọchịchịrị onye nọ n'ụwa ka na-achị na-eto ihe n'etiti na-eme ihe ndị ọzọ o chekere ya kacha mara ihe na-atụkwasị Chineke ihe niile ịma Chineke na-enyere onye aka bla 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 that is Arabic nonsense that is satanic verse ịtụkwasịkwa Chineke n'obu
n'agbanyeghị ka ọ ma dị taa echi ga-abụ echi ọma n'ime ego m niile Let me give you this assurance in the Holy Spirit. Ọ bụkwa na tanụ n'isoro anyị ọ bụkwa na inyere n'ime ndụ ndị bụrụ anyị ụzọ ya bụ ihe imere ha na ndị n'okwukwe ruo mgbe ị kụrụ ha ha nwụọ ọṅụ ebighị ebi ahụ onye nwaanyị ka mee ike n'ime ndụ ndị ka ọ ka mee ọ sịrị naanị nara ọkpara ahụ onye enyeworo ka ọ bụrụ onye nzọpụta ahụ onye enyeworo ka ọ bụrụ onye nnọchite anya ka ọ bụrụ lọya m ka o kpere m ọnụ ọ maara na ikpe mara mana ọ bịa nọchie ezi ọ bụ onye masị na ikpe mara na ihe efere n'isi enye Romans chapter 8 verse 1 ọchịbido ohu ọṅụ ndị niile na-atụkwasị onye nwaanyị obu na-ekwere Jizọs Kraịst ị na-amakwana ha ọzọ mmadụ mmanụ ikpe mana eluigwe kpefutere ikpe nke mmadụ kwụsịrị nka mmadụ ka akọwa ihe mere mgbe dị nnọọ mana eluigwe sịrị ihe ahụ niile mere ha ghọwo ihe ochie ịbụ onye ọhụrụ tisa ịbụ onye ọhụụ chadịkwa na-ekwu ụgwọ ihe na mgbochi niile mana ị na-azọpụ ụkwụ onye na-achọ onye nwaanyị tanụ anụ m okwuru achọghị m ịnọ nka na nọrọ nka onye nwaanyị ọgwụkwa na ị na-azọpụta sọpụta ma onye nwaanyịkwa na ị na-agọzi gozie ma onye nwaanyịkwa na ị na-eche ndị mmadụ ifu nke na-echekwa chebifu iri achọghị m ị na-eneghesi anya ibe mgbe ibere naanị inye ihe Jizọs ji si ha bụ ndị bịakwutere m agaghị m achụpụ ha ma ọbụ keta m mgbe ọnụ ụbọchị kasị onye nwaanyị biko anụrụ m okwu unu achọrọ m iji kpọrọ ihe achọrọ m ime ndụ m anya achọrọ m inyocha onwe m biko ọbụmọhụ onye ọzọ kwuru ọhụ na ị na-echiri anya 1 Corinthians chapter 11 verse 8 ọsị okwu na onye ọ na-enechi onwe onye anya bifo ọ bịa n'iwe oriri ọ ka dịra mma ekpere mbụ dịka ị na-achị Jizọs tanụ ọkwa na ị mere n'ime ndụ ndị ọzọ ka m ike n'ime ndụ I know many of us will be surprised na ọ bụrụ nene n'opi ike ga-ata nụ achị ngrimat nwaolu ọhụrụ nwaolu n'ụlọ na alaeze ụmụ onye chiri ya bịakwa hụ ọrụ enyi anachi efu arụ nwere mgbafa ndị onye imete ihe ojugbo ya chere nwe nke anachi ịya ọkwa na alaeze bụ ụdịrị ọrụ ngrimat nwaolu mere ọ nọ nri asị hai baba ọsọ ndụ gị maka na ọgbacha nke enye maka n'oge na-abịa mgbe ị ga-atụ aka n'ọnụ ụzọ gị n'agbanyeghị taịtị ịkwụrụ n'ụwa maka ọ bụrụ taịtị will not make heaven for you n'ezi anya ihe mere papa anyị ha hụrụ so ndị onye nwaanyị onye ahụ kpọrọ chi a ji ndekwa nke ji ndị nke na iji nke ọnụ na-agha na iche Jizọs azọpụta n'iji nke ọnụ na-agha na iche na-ekwe ihe bụ eziokwu ị maara eziokwu ị na-akwụ ndị na-eziokwu mgbe a bịakwa jụọ eze enwere ike isikwa cheku onye nwe ekinukwe na ọka ekwu eziokwu mmadụ ole ka bụ ndị na-ekwu eziokwu mmadụ ole bụ ihe ka na-akwụ ya n'eziokwu ahụ onye ihe anyị ji bụrụ ụzọ na data Isaiah 57 na ọcha ndị niile ndị eziokwu ha ji ọsọ agbaghị ana anwụ onwe na ihe na-achị ya ihe ya dịkwasịkwa anụ okporoko na-egbu ndị mma ọ gwụchara ọdụ n'ọnwa dụọ n'ọnwa anyị na-ejike ite anya ọchị anyị na-eji onwe anyị anya tanụ mgbugbo ọbụ ebe tanụ mgbugbo ọ bụ ndụmọdụ Chineke na-enye m Jizọs ka gbasara aka anyị n'obe cheta na Matthew chapter 11 verse 38 ọchị agbasara aka na-asị bịa onye nwere ikpere bịa onye a na-akọ ọnụ bịa onye nwere ọya bịa onye uche na-eche bịa n'onwe m ga-ebute ibu ara ahụ mee ka ezuru ike Jizọs ka na-enye ezumike papa jere ka ezumike ọrịa ihe bụ ọrịa oyifuwa anụ ahụ nke ụwa ihe anụ ahụ nke eluigwe na-echere ụbọchị ahụ mgbe oke ike ga-ada mgbe a ga-abịa n'ebube ụnụ amadị na-adịkwa asatọ ka a na maka ọcha anya na afọ iche ị matawo ma edenyewe aha gị ị matawo na edenyewe aha gị a sị na ị matawo na edenyewe aha gị n'ime akwụkwọ nke ndo ọ bụrụ n'ime akwụkwọ klaasị ọ bụrụ n'ime akwụkwọ chọọchị ọ
When you can have Jesus Christ, you can only of time. Also, because say, "Man, open when we may never and which way may open the onion as she might do every aronia. Watching young Pori Hoche in a watch a full stalker, nay, never to who, nay, never have a hope. When you might put any banana passion. Okay, we can all do watch it. Don't you show who I am in my family? In Revelation chapter 22, verse 12. Watch it later. I just saw chicken. Oh, well, day. Nakam Imagine. Think about the church and about the guy for him and they can make on young chicken and they go get chicken again. Time of Boston Logan. Half by him out of cash. Oh, he will cash it be them. I'm very chicken. Analacho, Anaragio, Kawe, Achọrọ ka ịhụlata isi gị ebe ọ bụla nọ. Ọ bụla ọ bụ gị tọgbọla agbati ya taa, ihe a ga-ekwu maka gị. Akwụkwọ nsọ sị na edela ya nye nwoke nye nwaanyị nwe ofu ugboro na ọ bụrụ na ọnwụ gasị ikpe ga-eso. Where will you spend eternity? Echi nwere ike ịdị anya. Akpọrọ ọgbụgbọ oku a, thank God for our Father. Onye Chineke ji weta atụcha. Mana anyị nwere opportunity this moment iwere ndụ anyị nyefee Jizọs. Ọ bụrụ na ị na-enwe mkpebi a n'ụtụtụ a, ịnabata Jizọs dịka onye nwe gị na onye nzọpụta gị. Achọrọ m ka onye dị ụtọ a tinye aka n'obi ya ka ekpere Chineke. Enwere m ofu nwanne m nwoke onye anyị sonyere azụ na-elekwasị ya anya. He entered the first person in my community banyere Methodist Theological Institute. Along the line, he dropped on the way. Malite mụwazie mmanya sila ọ bụ ụzọ ka ahụ ka ya mma. Today, ọkpụkpụ ya nọ n'ala ili ore kasị ya. Jesus is the only way, the truth, and the life. And no man cometh unto the Father except by him. You may give my baby the tutor. That guy made a camera, Jesus, like your saucer. Also, body at the Lakinia, Chimada Bola. They call it a series. Elemental, as Meregawa, Elemena, Meregawa, Anama, your saucer. Ososa can be now. Ososa can be tomorrow. Why not take a decision this moment that will change your life for good? Now, maybe to pass a calo be a country very. What will you let baby boy in about Jesus meant to be the conium working against something? God bless you. Zason the Baronia Jesus. Amalamolobi. Ana mai kuputata labu mwenye mbege baharam Jesus batani mento diko nyamwe donye sopta batani mento ta diko nyamwe donye sopta ana mai kwege kwata obola mga dento limbe Jesus kamga dento Bala Hankenna, Lankobara, Lankemonson. Alamachi Berge Berugua, Malasum Babua, Beleha, Nyando, Sisi, Ebese,
Onye nwanyị ndị ya tinyere aka n'obi ha ihe niile ha bụ nganga ha na ihe niile ha gụọrọ ya taa dịka ihe efu. Onye nwanyị nara ndị dị otu a tụgharịa ọnọdụ ha nye ha ike nke eji emeri mmehie. Onye nwanyị nye ha ike nke eji emeri mmehie. Ihe ọbụla ka onye iro zuru n'ime ndụ ha n'ihi ofu mmehie ma ọ bụ nke ọzọ. It's in Joel chapter 2 verse 25. I will restore to you the years that the locust has eaten, cankerworms and caterpillars, even the palmer worms. That they restore the joy of their salvation. Lord, restore their destinies. Restore your glory in their lives. Where are Chite? Where are Chite? Where are Chita Wikeha? Where are Chitu Gobi? Where are Chiti Helena Koniro Burego? Go to the Zureli ha. Naha Jesus. Therefore, there is now no condemnation to those who are in Christ Jesus, who walk not after the flesh, but after the Spirit. For the Lord of life in Christ Jesus has delivered us from the law of sin. Thank you, awesome God. Onye nwale kwendege ka ha na bundiri la mari bo muta. Onye nwale akabu ni bo mwa. Me that Jesus be like him went to when the guy okay. The paper pie you need in your watch chat. That he can see what he may have for. Nyachi Kenelike. Nyachi Amaralela Mara. Ogabon boss up. Okay, Bukarade Kopruta. That as a church. Ebara Lily Sebo, Titan Lily Siaga Tata. Okay, Tato. Stelo Bugo Dielo, Bayelo Bugo Dielo. Stella Mara Bayela Mara. Naha Jesus. Narekela. Name is better. Now, Jesus Christ, body wine. Can you roll in the choir? The other is I will check out. Come on.
Wonderful voices. May the Lord bless you in the name of Jesus. I let me invite the band. The band enjoy I get with Onyinye. Onyinye abụghị church nwe ya abụghị nke church. Ya bụ onyinye ka anyị ji enyere ezinụlọ aka iji gote ọjị na ha ga-eji elekọta ndị ọbịa. So biko ọ ga-adị mmadụ ịmanyere aka n'ala abụla aba gị wepụta ebe ọ bụ n'ihi ọ bụ Chineke ka a na-enye abụghị mmadụ. Biko lee ka anyị ga-esi n'onyinye a ndị lee anyị na-ekwu ụzọ nye ndị a ga-enye ndị a ga-enye ọ bụ ka anyị ga-esi biko anyị ga-enye ya ngwa ngwa dịka the band will be leading us. Hallelujah. Hallelujah. There is something that makes me coming to your presence, my God. Oh, there is something that makes me coming to your presence, my God. Something that makes me coming to your presence, my God. Hallelujah. I don't even know Jesus. Amen. Oh, there is something that makes me coming to your presence, my God. Oh, there is something that makes me coming to your presence, my God. There's something that makes me coming to your presence, my God.
Onye nwanyị dị ebube, anyị na-ekele gị n'ihi ihe onyinye ndị anyị chere n'iru gị site n'ife niile iji wee gosi anyị. Anyị siri na ya ruo ife ndị a wee gosi gị Chineke. Anyị arịọ gị ka ị nara iwe ihe ndị a gosi aka tinyere ụlọ gosi aka etinyere na onye nwanyị kwee ka iji ozi ọbụla a ga-esi ife ndị a wee chee n'afa gị ma ọ bụ ife a ga-agosi nke ọma. Ebe ngozi ga-abụ nke ọma na Jizọs Kraịst onye nwanyị. One is the Lamb. One is the Lamb. I don't know how to take another
191 ezinụlọ ga-apụta for prayers. Mudo dịka osimiri na-elu n'ụzọ mgbe nsogbu bịara ka ebude n'ọnọdụ mma ọbụla imewo ka m sị ọ dị mma, ọ dịrị obi mma. Item 8, page 8. Item 8, page 8. Ezinụlọ pụta. Chineke, anyị ekele gị Chineke anyị mara mma n'ihi ezinụlọ gị ndị nọ n'iru gị n'oge a, bụ ezinụlọ papa anyị Gilbert, onye anyị bụ ndị akaebe banyere ezi ụkpụrụ nke ọ tọrọ mgbe o biri ndụ ya n'ụwa. Onye nwe anyị, dịka nzukọ anyị wee na-aranye ezinụlọ a n'aka nsọ gị, na-asị mbụ ka ikwe ka ndị ezinụlọ a malite n'ebe orubi nwoke a jedebere n'okpuru ọma ya, ka nzọụkwụ ha niile bụrụ n'ebe orubi nwoke a sonyere nke ha. Onye nwe anyị, ka ha nọgide n'okwukwe gbaruo ọsọ nke ha n'isi dịka orubi nwoke gbarụrụ ọsọ nke ya n'isi. Chineke, biko kpuchie ha, chebe ha mgbe niile ha na-eje eje na mgbe niile ha na-abata abata, ka ha nọ n'okpuru ndo nke gị. Onye nwe anyị, na ezinụlọ a site na mpụta nke ha pụtara n'ebe nchụaja gị taa, na sitekwa n'ekpere nke ndị ozi gị na-ekpe banyere ha taa, ụzọ ha niile ga-eghere oghe. Chineke, ọpụpụ ha niile na mbata ha niile ga-abụrụ nke a gọziri agọzi. Onye nwe anyị, ha ga-echeta n'ụbọchị taa na ogwe aka dị ike nke Jehova bịakwasịwo ha. Ụmụ mmadụ ga-akpọ ha ndị a gọziri agọzi. Onye nwe anyị, n'ikpeazụ ihe niile, naanị gị ka a ga-ebuli elu. Ngọzi gị ga-abụrụ nke ndị gị, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. We say he did not only live long, he lived right, not well. He lived right. And that grace follow you wherever you go. And that grace follow your generation. In the name of Jesus Christ. May the Lord bless you. May the Lord keep all of you. May the Lord bless the countenance of his service and be merciful on all of us. May he be gracious unto us as we go out and come in. In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. What is the Lord? Because I even living money Oboshitano, where Papa Gilbert
Ngwo. Anyị na-asị ka onye nwanyị gọzie anyị niile n'aha Jizọs. N'ekwa ndị chọọchị Methodist Church Nigeria Ngwo Secret. N'ekwa ndị ikwu na ibe ndị nọnyere anyị n'ụbọchị taa. Ịkwanye papa anyị Ngwo na anyị ji igwe ihe onyinye na-ekuru. Anyị maara eziokwu o nwere ndị ọzọ ka a na-abịa mgbalụ dịka ha na-abịa ka ndị ike nyere lụta ọchị were nye anyị nwanyị gosi na-arịọkwanye unu ka sokere ezigbo ụkpọrọ maka olodore sonye nsokwere o nwere ihe mkpụrụ na-enyachi ya ya bụ okwe ndị mere ihe n'ọkwa na-ebere Chineke ala ezigbo papa anyị kọwanye anyị dịka ụlọ onye nwanyị ga-egosi anyị n'aha Jizọs. Hallelujah. Worthy is the Lamb. Worthy is the Lamb. Our God is good. Ekele gị Chineke. Onye mere ka anyị bụrụ ndị na anaghị ndị wee bụ ụbọchị taa n'afa para GILBERT ONOH Ezinna anyị na-ekele unu. Anyị siri ndị Emmanuel Methodist Church Ngwo Secret. Anyị na-ahụ ezi ọrụ n'ahụ. Anyị so njisi ike ka na ebe ọsọ bụ Chineke si onye ọrụ nwere ụgwọ. Anyị na-ekele unu mbọ ọrụ kwa ịdị sọpọt ka anyị nwere ike ileche n'ọbịa ọjị. Anyị si na-ekwe ọbụla ka o si pụta ka Chukwu okike abịa ma pụrụ ihe niile. Ka ọ gọzie unu. Gọzie elekọta akụrụ. Gọzie ọbụla na akụrụ. Site n'okwu a ruo oge niile na-ekpe. Praise the Lord. Praise the Lord. What is that? Because I am going to see. Okay, Papa, look why and I for this area. Our sincere appeal to this family, you know, black amen. If you go to Papa, if you have back, you go as quickly as possible. Bring the band, I'm my Indian. I don't have your whole family, and I can we get, okay, I pointed the Papa, you do as I have to. Papa, all our leaders is last CMC now for annual synod with the Diocese of Enugu. All you continue permitted to lead that synod. How we taboo when you continue synod. My grace located our father. Papa in 1 hour for this service. And even here I go now. They got all I have you. Praise the Lord. I am good also because no opportunity that I have not shown, especially that you are welcome. People be okay. I got a commendation. Only commendation. I have on page 9, 272. Papa Kai Jabu. Ndị kwaya ga-ekporo ihu, famili ga-esochi ndị kwaya, ndị ga-ebu agbata ozu esoro, ndị ụkọchukwu nwere ebe anyị saa. Anyị bụkwa Ngwo
na-agwa m okwu n'isi mmadụ ihe na-anaghị anaghị. Onye o kwere okwugbo kwuru ọ ga-anaghị nọ ya. Mgbe bụ ahụ isi mmadụ kwụwa aka n'ọtọ mana ụgbọ ahụ doro obu n'ọcha. Ọjụrụ ụzọ eluigwe ka ekwuru m ọnụ, eluigwe ka ekwuru ezinụlọ m ọnụ n'aha Jizọs. N'ihi ndị nsọ n'oge ebe a tijekwuo ndị na-esi ike ka ha chọrọ. Ndị nwanyị ndị gbapụtere ebe ahụ echere anyị n'ike ya anyị ezumike bi ebi. N'ihi ozi ha jere na amara inyere ha ntụkwasị obi ha nọ n'ebe nọ. Nnabata mkpụrụ obi oru nwoke ebe a jụrụ NNADI. Ozi oche na ọrụ ọrụ akwụkwọ m ga-egosi ha niile. Ezinụlọ ọ na-ahazụ bụ ọrụ ha nne na nna, bụ ọrụ ha ikwu na ibe, bụ ọrụ ha ndị ndụmọdụ, bụ ọrụ ha onye nchichi. Ụmụaka na-eso ụzọ ndụmọdụ ọjọọ ha mere ji aka ịga n'ọnụ ụzọ ha ga ya bụrụ iweta eweta. Okwu na-akpasa akpasa anụrụ ejide dịka ikuku n'ebe ha nọ. Tupu Chineke onye bụ okpokode hazie ha ka ha na ụmụ ha na ụmụ ha ka ha bụrụ ndị erere na ngọzi na ije ozi n'okwukwe nke nna ha. Onye nwanyị hazie uru nwoke karịa ife onye mma. Anyị eji otu a dị ọnụ dị na mkpụrụ obodo anyị ijochi enye gbachiri ọnụ maazị baa n'aha nke nna na ọkpara na nke mmụọ nsọ. Amara onye nwe Jizọs Kraịst ya na ịhụnanya nke Chineke na oge mmụọ nsọ adịnyere unu niile ugbu a n'oge niile bi ebi. Ọ bụrụ na agha sara mmiri ụbọchị ụka ala site na Mans ebe a ga-anọgide mmiri. Other announcement a ga-eme that place. So biko, anụrụ m olu Jizọs ka ọ sị ya butere m zuru ike. Kwaya. Praise God.
Jonas. Look, why I video drone no live. That's impossible. Swear like it's hard. Okay. Hello? Alpha. Oh, yeah, to do. That's good. Ah.
bụrụ ebe a na-anụ ka a nọ naanị nwa ndị dị oge n'ihi na ili ebughị ebe obibi anyị. Ị gaghị abụkwa n'ihe mgbochi n'ụbọchị mbilite n'ọnwụ. Anyị eto gị nsọ ka anụ ahụ nọrọ chere ụbọchị amara na-ebighị ebi baa n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Na Gilbert, there is a long comma. There is no can Obama, any Obama is Obama is in a care. Gilbert, NNADI ukwu, Boko Adi ukwu dị ebube. Anyị na-ewere ahụ ya enye ala ugbu a. Aja, lara aja. Ntụ lara ntụ. Ozuzu lara ozuzu. Ihe ndị a bụ na olileanya dịka okwukwe anyị n'ime Kraịst si wee dị n'ụbọchị mbilite n'ọnwụ. Ebube Jehova ga-eme ka oru ya bilie soro ndị nsọ. Mgbe n'olu ka o si n'eluigwe ga-asị m, ngọzi na-adịrị ndị nwụrụ n'ime Onyenwe anyị. Mmụọ ozi na onwe ya wee sị ka ha bụrụ ndị a gọziri agọzi, ka ha si na ndọgbu niile ha dọgburu onwe ha n'ụwa wee zuru ike. Inwe otuto Chineke n'ime Kraịst mgbe ị merichiri ihe mgbu niile nke ọnwụ, ị gaghachi n'aka nri nke ebighị ebi, ebe ị nọ gị na ndị bụrụ anyị ụzọ n'okwukwe na-arịọrọ ya arịrịọ. Mee ka ike nke ebube gị ka ọ dịgide n'etiti ndị okwukwe niile, karịchaa n'etiti ụmụ gị nke ndị ọrụ gị nwoke na-ahapụ n'ebe a, ruo n'ụbọchị ị ga-akpọli anyị n'otu n'otu dịka nkwa gị na ọgbụgba ndụ tutu anyị abịa ụwa si wee dị. Dị otu a mere onwe gị aha eze nke mgbe ebighị ebi site na Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Nara ekele, nara otuto, nara nsọpụrụ dịka anyị na-arara ndị okwukwe niile n'ime gị ọzọ na-atinye n'aka gị. Anyị ekwubie okwu, ihe ịlụ nke ụwa agaghị anapụ anyị okwukwe anyị n'ime gị. Amara gị Jehova
dịgide n'etiti ndị gị kwara ndị gị ụzọ mee ka anyị gba ọsọ ruo n'isi. Otuto na nsọpụrụ ga-adịkwara naanị gị site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Nọnyere anyị n'ihi n'oruwe anyị asị nke nna anyị. N'aha Chineke onye kere gị laa n'udo. N'aha Jizọs Kraịst onye nwụrụ n'ihi gị laa n'udo. N'aha mmụọ nsọ n'onwe ya onye nyere gị agbamume laa n'udo. Udo nke Chineke tinyere ezinụlọ gị. Udo nke Chineke tinyere ezinụlọ nke ị na-ahapụ. Udo nke Chineke tinyekwa ndị okwukwe n'ime Kraịst n'ebe niile. Amara, udo, ebere, ngọzi, ịhụnanya, nkwa nke si n'aka Chineke Nna, Chineke Ọkpara, Chineke Mmụọ Nsọ ya dịnyere unu niile site n'ugbu a ruo mgbe niile. Kwaya gara inye anyị abụ dịka ndị na-ekpochi ile gara ekpochi ya. Were maịkị anyị ndị kwaya. Me
With Jesus, who for thee, they are all moved. By the who is it who comes? Well, the cheetah is it, yeah.
Power bank and the memory card.
Abu Jesus, Abu Jesus has a putamo. He's a fool, thank Jesus, na digideo. Jesus, ahanatomuta. Jesus, ahanatomuta. Jesus, akachasi ebube. Sitanugu renandida. Jesus, ahadibuta. Jesus, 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 akachasi ebube. Jesus, running. Jesus, running. Jesus, running. Nelu obe. On your way, Jesus, where was he? Nelu obe komuro na Calvary. Jesus, ahanatomuto. Jesus, ahanatomuto. Jesus, akachasi ebube. Sitanugu renandida. Jesus, ahagiduto. Jesus, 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 akachasi ebube. Neledo. Jesus, ahanatomuto. Jesus, ahanatomuto. Jesus, akachasi ebube. Sitanugu renandida. Jesus, ahagiduto. Jesus, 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 akachasi ebube. Neledo. Ibu onye-na-eche Jehova, naanị mgbe ị nọ n'ahụhụ. Ibu onye-na-eche Jehova, naanị mgbe ị nọ n'ahụhụ. Kuko ngozi niile Chukwu nyere gị, ike tikwa mkpu. Kuko ngozi niile Chukwu nyere gị, ike tikwa mkpu. N'ịnọ n'oriri, n'ịnọ n'ahụhụ, n'ịnọ n'ọṅụṅụ, ma ọ bụ n'iru ji, kelee Jehova, n'ihi na ọ dị mma, n'ihi na mgbe ebighị ebi ka ebere ya dịkwa. O kelenu Jehova, o kelenu Jehova, o kelenu Jehova, o kelenu Jehova, kelenu Jehova, ele ya n'ihi na ọ dị mma. O kelenu Jehova, o kelenu Jehova, o kelenu Jehova, o kelenu Jehova, kelenu Jehova, ele ya n'ihi na ọ dị mma. Cheta Chineke mgbe ị n'okorobịa, onye nke na-efe Chukwu. Cheta Chineke mgbe ị n'agbọghọbịa, onye nke na-efe Chukwu. Were onwe gị nye Chineke, ọ ga-agọzikwa gị.
were onwe gị nye Chineke, ọ ga-agọzikwa gị n'ụba. Nọ n'oriri, nọ n'ahụhụ, nọ n'ọṅụṅụ, ma ọ bụ n'iru uju, kelee Jehova, n'ihi na ọ dị mma, n'ihi na mgbe ebighị ebi ka ebere ya dịkwa. O kelenu Jehova, o kelenu Jehova, o kelenu Jehova, o kelenu Jehova, kelenu Jehova, kelee ya n'ihi na ọ dị mma. O kelenu Jehova, o kelenu Jehova, o kelenu Jehova, o kelenu Jehova, kelenu Jehova, kelee ya n'ihi na ọ dị mma. Praise the Lord. Biko ndị nwe ezinụlọ sịrị emechekwa ka ndị chọọchị nọ ya nka n'obi nnọọ rie ebe eji enete ya. Praise the Lord. Praise the Lord. Praise the living God. Emmanuel Church, other churches here in the Bible. So I can never answer. I am not showing you why I go to imagine I have Jesus. The one does of my Melaye. The arrangement I have on Emmanuel Methodist Church cannot and do what you can. Others get a book a bit. No can equal either. You're in on your line. No Kochuku, but no look about the man that you could take Jen. You're checking out Cosmo. Not Cosmo, baby. I love you too. That is Animal. I love you too.